Onye na-amara egbu mma mmiri na-egbuji okwu. Onye na-amara egbu mma mmiri na-egbuji ọkpa. Gịnị bụ mma mmiri? Mma na mgbe gboo, mgbe mmiri dị, mgbe ndị mmadụ na-eje na mmiri echu mmiri, asụ akwa, asụ ayọ akpụ, ma na-emechakwa ebe dị anya na mmiri. N'ime mmiri, ndị na-egbu ite. N'ime mmiri, agwọ na-anọkwa na ya, azụ na-anọkwa na ya. Gịnị nke na-aga? A na-achọ ka ọ gụrụ ife ndị mmadụ eji ọbago na ime mmiri wee na-egbu mma. Azụ na-anọkwa na ya, agwọ na-anọkwa na ya. Ndị mmadụ wee baa n'ime mmiri wee fụ agwọ. Anaghịzị ka egbu ha, ka egbu ha, ka egbu ha, agwọ na-aga. Asị ka ewelu mma ozugbo nye mmadụ. Ndị mmadụ waja n'ime mmiri utu mma. A wee sị na onye na-amara egbu